Ụmụaka daalụkwanụ. O nwere gwam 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 m chọrọ ijụta unu taa. A na-enweta amamihe site na mbọ. Dozie gwam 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 abụọ a ka ị chọta eziokwu. Ụzọ a dị ngwa karịa ịga 1,000 kilomita. Ngwa ka m bido. Gwam gwam gwam. Gwa m ihe kere isi rie elu. Tell me something that tied his head like a scarf and climbed up. Cheregodi. Asịsa ya bụ ọchịcha. O mere ọfụma. Gwam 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 nke ịbụọ bụ gwa m ihe bụ nke gị mana ndị ọzọ na-eji ya karịa gị. Ka m zagodi nke a. Asịsa ya bụ aha gị. Unu agbalịgo. Jisie ike. Ụmụ ọma mara mma, anyị emechago nke taa. Naanị ụlọ gị, nyere mpa gị na mma gị aka. That's all that we have for today. Ka anyị mesịanụ.